ụlọ nwayọ ụlọ alọ ka ahụtaba mmanwụ nwa ma ọ ụlọ alọ nwayọ anyị ewere obere azụ tụgharị nnukwu azụ ewere ime ihe oriri yes biko ka anyị gaa n'iru aga m aha ndị igwe okwu mba to nwanne anyị nwoke Dracula ka anyị forge ahead na anwụrụ aka ịdakwujila. Thank you. MC ekene gị anyị ga-ebido ya anyị bịara ọta ka anyị na-awaji ma kwumebi eji m ohere a na-ekele ndị mere ka igwe a na-ekwu okwu ndị mere ka ihe a bịara tata nwee isi all this morning ka anyị pụtara wee fụ na ugo etinyegbuo ọmụ anyị wee tụpụrụ ala wee gbaa izu wee sị na iri ji akwụrụ bịa karịkwa ihe ugo mmemme nnarị anyị wee raliwera unu who is who in Enugwu Akwu tinyere aka na this thing and ịmala ewe youth of Enugwu Akwu na ihe eme na ihe ọma na-adịghị mma then let the person bịa rejista aha ele akwụkwọ ebe a ka m ọhala emeghe onwe ọkpata onwe ka eji wee mee enye ihe ire tata meanwhile anyị na-aga ọjị alụrụ oyibo para ọjị ka okenye nshi ụmụ eze bịa n'Enugwu Akwu okenye ụmụ eze chinye ya ọjị ka okenye nshi ụmụ ọjị n'ebe a okenye ụmụ ọjị otu tupu ibodo ala lee odogwu nna m n'akụkụ enwere okenye ụmụ ike ka onye ụmụ ike n'ebe ahụ okenye ga-apara ọjị ga-apagharị ndị onye ekwuru ọhịa n'ebe a ekwuru ọfịa okay enwere onye ama etiti n'ebe a enwere ama etiti enwere onye ama etiti ihe okay enwere onye aha alị maka mara na ewe youth ụmụ onye ọkpọnobi bịa chinye aha akwụkwọ a maka na ka m ọghara emekwa onwe ọkwa mmetụrụ ga-egbe njere ọkụ ndị fụtara ebe anyị the morning na ahụ ka esi bido ihe eme so anyị emekapụ mechie ndị be anyị ọ jụrụ tekwa gaa nyere m ndị mba ọgụ ndị agbata obi anyị ọjị wee ndị nshi mba ọgụ bịa ndị mba ọgụ ọlọka ndị mba ọgụ ọlọka lee opposite ga nye ha ọjị